Ga-egosi gị na nka gị na nka gị kpọ akpọ. M ga-egosi gị na nka gị kpọ akpọ. You are a failure. Iti na iti na iti na m na gị You are na-eme a ife. Failure. You can never make it. Mụ bụ Madam Chinaza Chinemo na chere ka m bịa gosi gị ihe eji akpọ m ofu nwaanyị na-akpọ m nwaanyị adịgbo gbara igbo gharị. Iti na iti na iti na iti na iti na iti na ịka m iti na iti na akwefu ihe ịkọsị na isi na na-akpọ gị Madam Chinaza i were uru m ukwu akwefu ihe ịkọsị kịta, akwefu ihe ịkọsị kịta. Akwasị na m ga-ege. Ehe. Akwasị na m ga-ege. Ee. Mụ bụ Madam Chinaza ka chọrọ ịhụ ofu nwaanyị na-akpọ m nwaanyị. Oh, Mumu, not too much. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Paul patakwa pọpọ panye Papa Peter. Thank you for watching Ahụtọ TV. Please subscribe. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma n'aha Jizọs. Amen.